bịakwanụ ka unu nụrụ iwu gọvanọ Chukwuma Soludo wepụtazikwa n'ebe ụmụ akwụkwọ nọ kịta anụnwa na ọ na-akọwa na ọ bụ na ị nwere nwa na-agụ akwụkwọ na igorie textbook na ọ bụ na ị nwere ụmụ ịtọ na ụmụ ịtọ ga-ahụ eji textbook ahụ wee gụchaa na aya dazikwa ede ife n'ime ya wee kwukwa maka ụmụ nwaanyị dị ime na-enwezikwara ụlọ ọgwụ gọọmenti wepụtara kịta free na ya dị eje antinental free na ya amụ nwa free na aya anakwaghị ego ya abịakwa ka ị nụrụ afa ya bụ ụlọ ọgwụ wee nọrụkwa ebe a wee kwuo maka ndị na-eme graduation party na-enwezikwa ife dịka ya ma ndị nọzirio ma ndị praịmarị unu ya abịa ka unu were ntị unu ga-ekọgharị dịka ọmụkọrọ maka na ya bụ akụkọ tere aka biko inenecha ife agbasa ozi a ka ndị nne na nna ụfọdụ ka fa afụkwa ya marụ na ibu alụ na ọha natagokwa alụfa na nso mana onye ọbụla lukwa anya mụrụkwa onye ọya azụ. In all schools in Anambra, enwezi ife dịka graduation ceremony for ndị nursery. Unu na-anụkwu ya? Yes. Unu na-anụ ya? Before now, what I call nursery 1, the graduation ceremony. Upper nursery 2, graduation ceremony. On Abanye primary school, graduation ceremony. On Abata graduation ceremony. On Abanye graduate is not even at the same school. But Upper nursery, Abanye primary, make graduation ceremony. So I said that what I think or they look at Mumangolo and on MSC JSS 3 or make graduation ceremony when they were SS 1. But secondly, textbooks in Ghana was in Anambra. Was in Ghana, what a textbook and then even only go say only in Kota. Run again there. And my program becomes under school now. All the important goal of what they are. One time, you were in a family, and well, market on auto onion, primary 1, almost primary 1, or double money on a nursery. Oh, well, go. Onye nke afadobi ofuma, onye nke ọzọ eweli ego. Even see some textbooks mụnwa ji wee go, ụmụnne m ji wee go, and anyị nyekwara ụfọdụ ndị ụmụnna anyị ka ha weli wee go. Etu a ka ọ ga-adị n'Anambra going forward. Ya na anụkwa ife na-ekwu. Because, yes, oge anyị na-eto nwere egwu a na-agụ na akwụkwọ na-asụ ụsọ na-afịa arụ na mmụta nwere ntasị obi ike. Ngwa gezie ntị ife anyị na-eme akwụkwọ na Anambra. Ife anyị ji wee introduce free education in all government schools. Ntị, ege ntị. In all government schools. Enwe nke gọọmenti nwe, ndị gọọmenti nwe nke ndị ụka nwe nke bụ private. Okay? Now, nke ndị gọọmenti nwe ka anyị declare free education. Now, all to make sure na egwu anyị bụ egwu a na akwụkwọ na-asụ ụsa. The last stanza ka a na-enwe ka a na-repeat it twice. Ma ọ bụrụkwa na nne gị na nna gị nwee ego. Ife anyị na-achọ ikwu na Anambra bụ na ụmụ ogbenye ga-ejekwu akwụkwọ nwee access to qualitative education. Onye what we are trying to achieve. And anyị na-agwa ndị niile na-arụ ọnụ schools. Bible private, or mission, or government. We must deliberately ensure I can provide a qualitative education. Qualitative education that is accessible to the poorest of the poor. And so, all these unnecessary charges, fees, whatever uniform graduation, whatever we are stopping much of this, literally most of them from Anambra schools
from this September and Ababadina. Our party, the All Progressive Grand Alliance, APGA. I saw Nyaga and 1 year. That's who we are. That is the same logic. Right, working on all our hospitals, primary health centers, and we are refurbishing them in the 326 wards in Anambra. We have recruited over 1,000 medical personnel. TNFA, we declare free antenatal free delivery in all government hospitals, including cesarean operation. And more than 110,000 women have benefited so far. Indian General Hospital, no Coco, was in the unexpected visit. I saw the ward filled with pregnant women. And I go to Kevanema. Oh, well, I didn't get more quadruplets. Oh, more, you know. Was emele operation ewe buputa ụmụaka die abara n'ebe a wee kwuo na a na-abịa ime operation die wee nwayọ disappear agbanyụọ fon ya emesịa operation nwoke agbanyere fon nwaanyị nọsịa wee sị ya na ọ ga-anawa nwaanyị na-echenu kedu a na a ga-ele kedu ife ga-eme wee sị ya na Soludo si na ọ dị free of charge. They believe we have a government but we have had thousands of women go through cesarean operation free of charge and without any mortality. What are you going? They never got the cesarean operation free of charge. And I know say none about the demon and neighboring states and so for the teacher. Because even a free antenatal, you just say free antenatal line and you're all free. Onye nwanne ebizi Anambra onye dị ime ime ya dụrụ ebe a ọkpọnata Anambra ka o jee mụọ nwa. Anyị sị ya biko ụmụ nwaanyị na ọ dị free onye ọbụla mụgo ka ọ ga-azụ biko nọ. Ndị nne kwanụ ba na-amụ oge ba ga-azụ. Having said that, today I was talking about the school room and the community school 1, 2, 3. No. I'm very emotional. I'm a very emotional person. Always if I won't foresee, my mind will keep going back to it. Or if I'm full no go. January 2010. It was sworn in 12 years after. To make sure that their condition are able to descend. And if I'm full, and this school road and that primary school, I don't know, speaker, I'm up and I'm know where all in the river. All the comma, where all in the my God, I'm free and no one at all. Because for me, again, Nagana Acha Road, Jeno Yama the worst. Mbatai Bepe, Jemo Yama the worst. Mba New Road, Jemo Yama the worst. Well, was there where Bazia School Road? Where? And I'm going on. I am a member with my team, and when they leave now, when I leave now, my team will come back here today on Monday. I will come back before the end of this week to scope the work, and within the next few weeks. I hope I will say I will have many increase will go on. What is it now? I'm going to be on that have a secret. I'm going to say, oh no, man. I'm not telling my I'm in the street. So now I'm even a member. But I pick up, I have a come on a tuna on a metal pepper on a pick up.
Every tenant will not say, I had a bullet. Bang. Bang. I get my landlord big of big. Now, you know, like we said, I am not the typical politician. They move from all the sides of the map. Politicians now, they are opposed all from the average joke. Manamuma, Abiam Olwa, I'm going on politics. And I talk about me anywhere. So now what I say is what I mean. And I will tell you the way it is. Or that's normally government so semantic. I know it's you come my way. Now, within the next about September campaign. Before the end of this month, for me, Emma Kita, yes, election November. Chamaka. But I think I'm a campaign. And now, on Friday, Kaika Galema announced a campaign committee. I hear bit about. Why others are campaigning? Or teachers. Our teachers. Oh yeah. Community teachers. Well, thank you. Thank you. Even now, 800 kilometers or 600 completed. I can tell you what we have done on infrastructure, in the area of infrastructure, no governor, even under 8 years, have done that in the history of this state. Nobody. I stand to be challenged on that. So, I can even now go on my education, materials, and so on and so forth. We've broken the 34-year-old jinx. And was the mini city in Oka. About there will be a number at the lighthouse with its 57 structures completed in 2 years. I know because it's an agenda where a deadline. And therefore, if I know every day we must account for it. All I gave you campaign, Lord, a campaign. But for me, eyes on the ball. Every day we are working hard to keep Anambra safer, to make sure we improve the welfare of the ordinary man on the street. That's why I applied for this job. If I now was your noble, yes, I went in a campaign. But not I had to program for them. And I'm grateful if I'm Jinakeba. If I'm Jinakeba, Okokoro, yes, I can have our address in the Igbo. I am our address in the Igbo. Ndị ọzọ pụtara ya enwere adreesị nke ndị Igbo. Enwere some of them sịrị ife ha ji azọ ụka ha jee